It's Philippine on the beat. Subscribe to Safety Mode TV. Ọka bụkwa Ezichukwu Nnaluo na Mudora na aka Melu egwu 1 of Mudora na Nam. Anyị nọzi na Onyechi Melu na meziele nwanne ya lai. Ntị adịkwa. Sibodia. Soliba. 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 Ice. Onyechi Melu na n'ụwa na meziele nwanne ya. Ogbe gbanwa abụọ Onyechi Melu na n'ụwa na meziele nwanne ya n'aka iji bịa ogbe gbabịa ịnụli ya Ama na gbara mụ Igbo na mụ ọmụmụ ekwubịa ọ bụ mgbe ezi tuwo na n'ụwa ogbe gbagbu oge ogbe gbawalọ nne m anyị nọ ka mmanwụ jiri ji ogbe gbawalọ nne m ogbe gbagbu oge egwu ya amụ ezi tuwo na ruo na mmụrụ egwu ya o nwere ibe na ya tuwo lelu ụwa tuwo bịa mụdogwu gị gozie ndị na-enyere anyị aka ndị na-eme ebe anyị ji aka n'ihu amụta mmadụ n'elu ụwa ọgwọ mụta onye ọzọ Onyechi Melu meli nwanne ya ka anyị ji bịa igwe Onyechi Melu n'elu ụwa ya mezieli nwanne ya Onyechi Melu n'elu ụwa ya biko ya meli nwanne ya ya bụ egwu nji bịa n'igwe ka ndị egwu okwu ịgbagbu oge egwu ya nne m ọgwa anyị ndị ya Onyechi Melu melu nwanne ya Onyechi Melu meli nwanne ya Onyechi Melu melu nwanne ya Onyechi Melu mezieli nwanne ya Onyechi Melu melu nwanne ya Onyechi Melu meli nwanne ya Onyechi Melu melu nwanne ya mmadụ gbagide mbọ n'elu ụwa ọgbata ego ọbụgo ya esi dị mma Onyechi Melu melu nwanne ya koko na modi koko si adi ogbe gbanwa la biego ni mo bel mu katiebu egbo de diva egbo marodo marija nenu kale oloye lolonwu ya nwibo kamuna gwa egbo marodo madi nenu wa kamizi onye lolonwu ya oiva ile meleluwa nwa ko esi de ma oko esi de maleluwa kai ne mela na mbara o mada ya para ibia andu beze zinambe onye mandu bigodogwu andu beze nwanne igba madoro mmadụ taa n'ụwa kali onye rolo ya obigbe tie gegbe ọ bụ mwezi tuwo nnabuo andu beze odogwu nwanne m andu odogwu nweja amadu oke na-etile egwu o nwere ibe ngwuru na mbụmụnne m egwuru m n'oke okolobịa kwụrụ ọtọ ndị okolobịa tetie egwu oyimu ndubeze odogwu ndubezezi oyimu n'elu ụwa ịgbamaroro mmadụ taa n'elu ụwa karịa eroro onwe ya oyimu na-atụpụrụ onwe ya ọ tụpụrụ onwe ya n'ụgbọ n'elu ụwa si n'ụgbọelu torie
onye mmadụ bezo dogwu endo dogwu endo n'ụmụeje ikolobia ka egwu eme iwe gwuru emezili ikolobia emela nka odogwu nwanne m egwetilotidozi ọkọwọ ahịa ya wọdụ wadio odogwu n'indi arubis endubeze odogwu nwanne m endobigo odogwu nwanne m onye ọma ndụ onye ego endubeze daluo n'ogbu igbo ekene ga na mbara ka ndị ezute na mbara n'ogbu igbo agwụ oge bịa ya endubeze ọgbanja ice egwu keneli odogwu nwere ogwu salisali nye ka iwe ji agali gị ọmụma o nwere ibe ji bịa na o nwere ibe ji bịa tielu gị egwu onye tinyelu onye nwanne ya maka na odogwu na omeri dada ị na-emeli nwanne ya iwe ị na-emeli nwanne ya iwe onye ọma endubeze ezi nwanne m endu obi gị odogwu ndụ n'ụmụede odogwu egwe kele yi ogbe gbawara gwuwadegbe egwu ọkanyi bịa jiboyi odogwu nwanne m anyị nọ ka mmanwụ ndị m anyị nọ ka mmanwụ pụlapụ kedu ndị igbo ji pụziali n'elu ụwa mụnne m mmadụ ịkpọtasị ego oyibo n'elu ụwa nwanne ya nwere kedu ndị igbo ya bụ n'elu ụwa mụnne m onye gbatala ihe li nwanne ya aka n'elu ụwa ka o nwegwu ego onye gbatala ihe ya li nwanne ya aka bụ onye na-eburu abụbụ bụ onye na-ebu n'elu ụwa emụnne onye bụ na ya atagide abụbụ isi enwebuli ya mmụọ arọ ndị ndụ onye ọma ndụ beze ọgbanja ndụ odogwu ndụ obi gị nwanne m ndụ obi gị odogwu nwanne m ndụ onye ego odogwu ogbe ịgbanụ ya ịkpọ geti juwa nwanọ ka mbe tieli gị egwu n'igwe odogwu nwanne m na mmụọ nọ n'igwe ka na-etiri ọnụ mụọ ndụ beze ezi nwanne m endo besi odogwu Onyechi melu nwanne ya Onyechi melu nwanne ya Onyechi melu nwanne ya Onyechi melu nwanne ya nwanne m Onyechi mezilo melu nwanne ya Onyechi melu nwanne ya bezo ọgbanja ndụ odogwu ndụ obi gị ezi nwanne m ndụ ụwa maka ịnụlịa ka anyị jee kene ndị oyi gị ndị si anyị keneli gị n'egwu ndụ bezo odogwu nwanne m ogbe gbanwere tie gị egwu ndụ bezo odogwu nwanne m ogbe gbanwere tie gị egwu ya ka ngwa vakansi agwa n'ụwa na egwu dịkwa na abụbụ ka ngwa vakansi agwa ndụ bezo ezi nwanne m egwuru m anyị tisi egwu onwezie n'ibe ya mele egwu ka eje nwe mele ogbigba walụligwo li ọnụ ka ndị azụgwo mmarụ ka mụtalịla ọmụ endubigi onye ego endubigi ezusu okiri eme mkpali endudogwu onye mmadụ na mweje ndubeze ọgbanja ice ezi nwanne m gị si anyị kene ezi papa m lela ena nago mmụọ ọmụlọ ọmụma nago mmụọ eji ike mbọnụ ezinna ka emesie ịna-ada eje ndubeze si anyị kene gị ọmụlọ ọmụma nago mmụọ ọmụlọ ọzọ ina ka emesie na ị na-abịa etu na WhatsApp ina n'ọdịgo gozi adị ndubeze nwe onye asị anyị kele egwu gị onye gbara ozu ndụka ezinne erozu ndụka mbọnụ
egi mụlụ ọnụ ndụ na-awọ edu obi gị bụ nwanyị ọmụlụ nwa eli aka ya bụ ibe nna gwezi nna m ọmụlụ nwa eli aka nwe ezi mama ina ọmụlụ ọzụwa onye mụlụ nwa elila aka nwe ine ndalụwo obi bekene gana mbala aja ekene ezi ogele nwanyị ndụ ezi ogele nwanyị ndụ edu obe sisi anyị kene nyesi anyị kene ezi okele ya olujuwo onye m olujuwo mbọnụ nwunye ndubesi anụtaga ezi okele endu odogwuo enyi ogo ka ọ na-aza ezi okele endu odogwuo ezi okele ka ọ na-aza olujuwo onye m olujuwo mbọnụ ezi okele osodieme ada dalụ onye bọbọ ma nwanne m mbọma odogwu gwomebigo odogwu nwanne m egwu ekenego onye ọma na-abịa si na odogwu egwu kelere ya ọfụma ogbigba agwụ oge egwu ya onye chimeli omeli nwanne ya onye chimeli n'elu ụwa ndabiko mezieli nwanne ya odogwu na-abịa si na nne m ogbigba ekenego gị ibe iji je bịa si na odogwu bilusi ebe abụ ka ibute ego ejugwo jeligaga n'elu ụwa ka ego di ya rụọ ezi nnezi nwanne m omeibu ugwu obibe kene ego gị odogwu na Dubai odogwu na UAE ebe odogwu na alikoja atụ aka odogwu na Dubai obibe anwalo keneli ya ọfụma ejugwo gozie ị na-adalụ dalụ onye ọma prince nwanne m prince odogwu imameli nwanne m nemogozie dị obi gbanwela gbogo egwu ya nne m anyị nọ ka mmanwụ arọbịa onye meli nwanne ya onye tinye na onyeli nwanne ya ka ụwa m n'ụdị ya endubeze ọgbanje endu odogwu endobiri si nwoke n'ụlọ na dalụsiani ndị ego na-ama ọgọ nwanne m na-alụ na ya enyi ya egwu ọka mbịali ka ntie egwu ọka na-etila na mbara ogoro bi na agwụ m odigo kosi adị onye ọma senti babulo odogwu onye ọma ifeanyịra irochukwu n'elu ụwa ezi nwanne m ifeanyịrochukwu n'elu ụwa babulo odogwu anyị nyezeghị kene enubi godogwu nwanne m enu n'ụmụ eje oronye si anyị kenunuche Nnamdi odogwu Nnamdi nwaọba Nnamdi odogwu esmati nwaọba agụ Nnamdi odogwu ọgbagwọba mụrụ mmanwụ Nnamdi darụ obi beti ego egwe onye ọmọgọ siri nwanne m o si n'odogwu nke bụ the Pablo money onye ọmọ si n'odogwu ọgwụ ibe kele ego yi n'egwu onye ọmọ si n'odogwu obi gbanwelụ na agwụ egwu ya egwu mmanụ ka tibe egwu tatarịla nwa ka m na-etiri Anambra etu ebuka onye ma ọgbatụ na-adịzi mma etu ebuka siliva etu ebuka onye ma ọgbatụ na-adị mma etu ebuka ijere ụwa bụ nwayọ ọgbatụ na-adị mma nke mụlụ Chineme nwa Etinemeze bụrụ dị ọbala lalọdụ na Delta steeti onye ma ọgbatụ na-adị mma etu ebuka lezusu okije mmembale edu obi gị onye mụ nyesi anyị kene onye chimeli omeli nwanne ya onye chimeli meli nwanne ya n'elu ụwa onye chimeziri melu nwanne ya onye chimeli omeli nwanne ya n'elu ụwa
odogwu ndụ obi kezi nwanne m ongisi anyị kene m nwanne ndị nali Vietnam ebe wa nali ka je bute ego ndị na-akwụlụ Ghana ndị nali Ghana ka bute ego odogwu ezi nwanne m ndị nali Cyprus je bili ndị odogwu Onyechi Melu meli nwanne ya anyị esi anyị lote gwa m nne ndụ ezi nwanne m ice ndụ odogwu ndụ obi gị odogwu onye ọma ndụ estate properties nwanne m ndụ odogwu Onyechi Melu eze ọbụlụ ndụ obi gị odogwu na-exchange na dollars ebe odogwu na-atụlaki ya exchange na naira gawo odogwu nweli n'aka ya ndụ odogwu na Nollywood nwanne m na detoke bụ abụọ ndụ ezi nwanne m ndụ onye ọma ndụ bụ ike odogwu gị isi alọte m nne ndị na lisat prọsọ ebe ba nwere ka aja jụ aka ha ebele m na-ebeli m nne m na-ego etielila arụ odogwu na-epe mpe odogwu anyị ya odogwu na-epe n'ụmụ eje odogwu na-epe mpe onye niile gere n'ụwa nwanne m ka anyị na-akpọ omego odogwu dalụ onye ọma Chudi nwanne m Chudi ọbụrabịa Chidi na mmụ agụ nwanne dị mmadụ bịa Chudi ọbụra ezi nwanne m odogwu na mụdọra mmụ agụ nwanne m nwanne dị mmadụ odogwu nwanne m nwanne Chidube m nwanne Timoti odogwu Chudi odogwu Chudora Chidi enwegodi ọkpala Chudi odogwu Chudi obi ga enwegodi ọkpala nwanne dị mmadụ ọ bụrụ ọgwa mmadụ na-eme Chudi ọbụra ezi nwanne m odogwu anyị ya nwanne Chidube m nwanne Timoti na Kenya ndị azamani ogbe igbe ekene ga na mbara onye ọma Chidube m enwe agwụ nwamụdọrọ ụwa dịgo mma enwe agwụ nwanne Chudi Chudi ọgbara njọga na anụ dogwu na mmagwụla otu na mụdọra onye ọma dị mmanụ nwanne m dị mmanụ odogwu enwe Chudi ụwa dịgo mma odogwu anyị nne nwanne Chidube m arụ mgbịrịgba nwanne dị mmanụ egwu ekene ga na mbara onye omi igwebika igwebi nwambada igwebika sọ nwanne m igwebi nwambada odogwu na Benin Republic ebe nwoke na lekọta tụ ego ya arọmbịa Onyechi Melu meli nwanne ya odogwu gbalị 5,000 koji nyere nwanne ya aka odogwu gbalị 5,000 nyakodogwu nyere nwanne ya aka igwebi odogwu onye ọma igwebi nwambada igwebi nwazọba arọmbịa onye ọma igwebi nwambada igwebi nwazọba ngezi anyị kele ejamike nwoke ngwọ ejamike nwoke ngwọ ogbigbo nwa lụrụ n'ime egwu kezibe ya emere enwe egwu etinedue onye ọma n'uwe bụ ezi nwanne m etinedue onye ọma n'uwe bụ ezi nwanne m etidozie ọkọngwa ya n'oge egwu etidozie ọrọgbo gị mụrụ etineme zebulu dị ọkpara etidozie ayaya ndị arụbis Onyechi Melu meli nwanne ya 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 n'ụwa nne m
ji bịa maka ndụ bụ ike odogwu ndụ odogwu n'ụmụ eje ndụ odogwu gezo maka ikebe nzi nwanne m aike odogwu ebe eje ka esi mụta nwoke abụghị onwe jọbala tụle dibịa abụghị danga odogwu ọgbọbala ọra abụghị danga odogwu ọgbọbala ọra abụghị odogwu gezo maka ihe ji mee ihe ji nwoke alụsị gezo maka olufe abụghị onwe odogwu abụghị nye ọbọkala tụle onye ọlụ na-esiri ike nye tụja abụghị danga nne m na-eme ọmụma abụghị nwoke abụghị nne m nwa nwatọkarịsịgo abụghị danga abụghị ezi nwanne m abụghị nwajodowu kenezie na ozi ogelu gị onye ọmọ ya bụ Chukwu mma nwaanyị bụ dị n'ụlọ ya onye ọmọ ya bụ Chukwu mma nwaanyị bụ dị n'ụlọ ya ede mmakọsara enwere m den ezi nwanne m ezi ọhịa atọgbugo nwanne ihe ezi nwanne m ezi ọhịa atọgbugo nwanne endubezi odowu ụgwọnye nsị anyị kenewu endu obi gị odowe ndụzi ike n'ụja den odogwu anyị na ya onye ọma bụ method man emetod odogwu onye ọma sabụla agwụ enwe Nnaluo onye ọma mebila agwụ asabụla agwụ onye ọma ogbe ịgbagbu oge egwu ya n'ebe nọ agwụ dị jụụ ogbe ịgbanwela oge egwu ya Nnamdi odogwu nwanne m ka ije kenezi nwanne m Nnamdi odogwu Nnamdi owo bụ adịgo mma smart daalụ aka na-eme ọgọ na nali ngozi onye mmiri anyị jele igwe sila ya nwọbagwu onye mmiri anyị jele igwe eli na-eke kodogwu eto na-ete nwe ụba elili ego odogwu na Sierra Leone eli na-eke kodogwu keto maka ezi ogelu gị ịfụnanya nwanyị mma ezi ogele nwanyị ogele mara obi dị ya ọ dịzi ekoji ọgwanụ odigo ka osi adịghị ka ezi maka ekechie nwezigbo ego gbabatu ebuka ekechie nwezigbo ego ekechie emu obi gbanwala okelele ya ọfụma nede dalụ gị mụrụ otu ebuka nwanne m onye ọma bụghị nwanne m abụghị odogwu abụghị omenteni odogwu Nnamdi esi anyị kenewu ematu odogwu enwe m obugo okeke ematu odogwu mmadụ ewu n'iwu na-emegbu na-anazi ana ematu nwobugo okeke eselensi gezo maka jụ ebuke ọgwụ ebuke bịanwu ebuke nwanne m ebebụla tinedue ebuko ebuke bịanwu anwe na-akpọ ya jaru odigo kosi ode Onyechi Melu mezielu nwanne ya arọbịa odigo kosi ode ezi okelemu ene mụlọ ji na-eme nwa m eghe buchuwu m ede ka chọrọ ọda dị mma ekiri ụka dị m onye buchuwu ọrụ gị mụlọ ji na-eme eze onye buchuwu ọrụ gị mụlọ ji som nwa m onwe bugo jizom nwa m naba onwe bugo jizom nwa m naba ọ dị okosi adịrị m ogbe ịba onye ọma kendo nwanne m kendo onye ọma ekendo n'ọba bụ kezi ọmaka metele nne nwanne m amejodowu ameje Mike dalụ amejodowu ameje Mike ezi nwanne m emiri agwụ wike agwụ ọmabata bụ ezi nwanne m odogwu iwe nwere mmadụ chapụ ka anyị narị azụ ka anyị jezu obere ike Onyechi Melu omeli nwanne ya Onyechi Melu melu nwanne ya Onyechi
melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Onyechi melu melu nwanne ya Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.